Otu OCHA Brigade bụ nke gara n'ihu wee kpara aka kpara mmadụ 40 ndị nke a na-enyo bụ ndị nke na-egwu aja n'ụzọ iwu akwadoghị n'Ọka, Ọnịcha ya nakwa n'okirikiri ya. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ maka nke a. Nke ndị ọrụ gbanụgbanụ nke OCHA Brigade rụrụ n'ebe ndị ahụ a na-ekpo aja na Nibo Ụmụawụlụ, Isuanọcha Ọkpụnọ nakwa Niger Street dị n'Ọnịcha ma nwudesia ndị ahụ na-ekpo aja n'ụzọ ezighị ezi. Onye Managing Director nke OCHA Brigade Maazị Celestin Anere kwuru na onye ọbụla na-ekpo aja nke na-enwetaghị ike site n'aka gọọmenti bụ nke ekwesịghị ekwesị. O kwuru na gọọmenti steeti a site na Ministri na-ahụ maka gburugburu enyeghị iwu ka akwụsị ikpo aja aghara aghara n'ihi ihe ajọ ọnọdụ ọ na-ebute. Dịka Maazị Anere si kọwaa, gọọmenti abagidera n'ịmachi ikpo aja na steeti a n'ihi na enwego ihe mgbu dị iche iche ọ na-ebute. O kwukwara ndị ahụ ejidere bụ ndị a ga-edebanye aha ha ma hanye ha n'aka ndị kwesịrị ịhụ maka ha. Ụfọdụ ndị ahụ ejidere bụ Ebuka Okwegbunam nakwa Eni Esu bụ ndị yọrọ ka a gbaghara ha.